Igbo bụ ekene m afọ m bụ John Nnianwudu. Ọ bụ m bụ onye unu wepụta ka njebelu n'ozi dịka President General Ọhaneze Ndị Igbo. Ana m abịa ka nkene unu maka mpụta unu pụta izuụka na-abụ gara aga na nrọpụta anyị mere maka ọkwa President na ndị Jekọ National Assembly Nigeria. Unu pụtalụ n'igwe mana n'Igbo mana ebe dị iche iche unu bi na Nigeria. O juru Ọhaneze afọ jukwu Igbo niile afọ. Unu afụgo ka ya bụ election si ụga ka mgbe anyị ji mewe election na Nigeria anyị afụ nọrọ ogidi etu a. Ọnụụlọ mkpụrụ mbọchị ịtọ tupu anyị amalụ ka esi wee tụọ akwụkwọ. Imilikiti ọkpụkpọ akpọrọ abụrụ ife atụrụ ka a na-akpọ. O nwere ndị na-ejiri odo ife a na-akpọ karịda wee mere elekshọn. Nwere ndị nke fa na-adịrị alụ ọrụ chacha, nwere ndị buru akpati, nwere ndị agbara vootu fa ọkụ. Mana ife m bịara ka m gwa ọnụ tata nwee nọ afọ ojuju. Unu gosiri fa ka anyị ra ebidogo wee malụ na anyị ra nra ka ife ga-eme ka vootu dị iche ma anyị chọkọ dị iche. Ọ ga-akasi unu obi, mee ka obi unu si ike maka na vootu anyị bụ mgbe ọ ji eje ọgụ politiks. Unu gosiri ya na nke a. Ọ ga-ejukwazi unu afọ na ife m na-akọrọ unu maka nkata anyị bụ ndị Ọhaneze na ndị ụmụnne anyị ndị mba mmiri, ndị Pandep na ndị Yoruba bụ ndị Afenifere na ndị Middle Belt, na nkata anyị na-akpa n'ọbara uru. Anyị bụ ndị niile chọrọ restructuring na Nigeria. Ilue n'ebe a tụrụ vootu ifu na vootu anyị na-ekwu ofu ife. Ebe niile atụrụ anya na ụmụ ekwu ofu ife, anyị gosiri fa na anyị ji obi anyị. N'ọdịda anyanwụ Nigeria niile ọ bụ flag anyị kwụba. Ebe a sị na anyị dara ọnụ ma na anyị adara n'ọmagomago ife nne, mana nke fa gosigodoro n'ife dị iche riro nne. Si ka nkene ụmụ maka na ya vootu gosiri nkwado anyị ncha nwere na restructure. Ya vootu gosikwuru ejikọ ọnụ mba anyị nọ niile a mkpọrọ unu afa nwere. Ịbanye n'ime igwe Hausa ịfụkwa na magomago niile emere ebe a na ndị anyị si ka anyị tinyere na anyị na-afa kweta na restructure na fa gbakwara mbọ kafa nwere ike. Nrọpụta na-abịa ọzọ n'izu ụka na-abịa na Satọde nwa na-abịa. Amaghị unu ka unu pụta n'uju ebe ọ bụla unu nọ, pụta n'otinye nọ. Nke anyị mere eme, Vice President Atiku Abubakar onye bụ ife ya na Peter Obi fa na-eje kọtụ fa na-eje amagbuo onwe ya. Ọ kọtụ ka Peter Obi jere wee bụrụ gọvanọ. Ọ bụ na o jere onye bụ gọvanọ mgbe ị ga-aka achịrị gaba n'agbanyeghị na o wee mana o jezie kọtụ wee nweta eziokwu. Ji nwa obodo si na eziokwu ga-apụta ife na-eme ka ngwa unu bụ na kọtụ ga-egosi ma etu anyị si arọpụta mmadụ na Naịjirịa ọkwụrụ ọtọ ka ọkwụrụ ọtọ. Ndị na-eti iwu na National Assembly jechara mee amendment na iwu eji arọpụta nrọpụta si na agụrụ vootu na polling booth si tinye na kọmputa ka ụwa niile nụ ya. Ndị na-agbakọzi vootu mee mistake amalụ na ọfa mere mistake na ọbụrụ ndị polling booth, maka na polling booth bụ ndị tụrụ vootu nọ na ndị ejenti fa nọ. Ọ na-eme n'iru onye ọbụla ebe egburu akpati odo anya na egburu akpati, mana fa chọrọ ka eme ya maka na achọ ka aghọ ya onye akpatara ije kọtụ dị wede maka eziokwu wede. Abịa na nke na-abịanụ, Ọhaneze ime obi enwere mgbe anyị jere nzukọ ka anyị kọwalụ na egwu unu ga-eme na nke na-abịanụ. Mana ofu ife dị mkpa na ife ime obi bụ ife unu ga-ebu n'uche na ife ahụ na-eje mbọsị Satọde.
onye unu ga-atinyelu bụrụkwa onye kwelu na restructuring ka a ga-abụ asị anya wenye aka na House of Assembly wenye aka na ya kweta na restructuring ka ọ ga-abụ asị gọvanọ kpọọ nzukọ ndị be anyị maka restructuring o kweta kpọọ ọ bụrụ onye ga-jebe n'aka ekpe na-asị anyị jebe n'aka nri unu ga-akaba arụ funu n'otinye ndị kwere ekwe abịa na n'Igbo o nyere nsogbu ịchọpụta ndị kwere ekwe ama m n'ụmụ masịrị fa onye mere ọfụma ya debekwa ọzọ mana ndị be anyị bi n'Igbo ọ dị mkpa ka m gwa unu mmadụ eyi na unu egwu onye ọbụla nọ n'obodo a bụ onye Naịjirịa ma ibi na be anyị ma ibi n'ebe ọzọ ikike ị nwere na be anyị ka ị nwere n'ebe ibi mana ife nwoke na-eme na-adị ya n'uche nke na-agbawa m obi erite nya bụ nke Lagos achọrọ m ịgwa ndị be anyị nọ na Lagos na Solomon Ogbonna bụ prezidenti ọhaneze na Lagos n'ife o ji afọ ọhaneze wee kwu na Lagos abụrụ ọhaneze nwere mgbe anyị ji wee zie ya anya ji erọta onye a ga-atụnyelu na Lagos ife o mere jọgburu onwe ya na-esi ka nka unu egene ya ntị gee na obi unu ntị Jimi Agbaje na-azọ Sanyaolu na-azọ fancha bụchasị ezigbo mmadụ onye obi unu rata unu atụnyela akwụkwọ ma biri unu n'obi kedu onye n'imefe obi dị na restructuring buru unu n'obi ndị be anyị achụsasịrị ebe fa na-atụ vootu meluo ụfọdụ arụ onwere onye fe aka dị na ya onwere onye fe aka dị na ya unu ejekwana nso na vootu onye na-eyi unu egwu na a ga-atụ unu tax na-eyi unu egwu na a ga-asị unu naba unu egene ya ntị agbachọsi ọsọ abụọ maịlụ anyị nwere ndị ga-eje n'ụlọ ikpe kwụrụ unu mmadụ ama akpa unu aka ije na Amerịka tata onye ojii abụgo prezidenti Amerịka ndị ojii bịara abịa na Amerịka mana ọ bụgo prezidenti Obama iluo na Amerịka tata ma ndị Igbo ma ndị Yoruba abụgo meyọ mana ọ bụrụ befa iluo na United Kingdom ma ndị Igbo na ndị Yoruba bụ members of parliament o nwere onye silfa na-aba onye na-achị unu na-aba isi ezuru ya oke and o zuru ya ọ ma emetie and ọ na-ewute m na kemgbe eyiri unu egwu eyiri unu na Lagos na ndị na-achị obodo anyị nwere kafasi wee bịa kwuwagasị n'ife a dị njọ ndị na-achị Lagos ma ndị chibulie na-enwere kafasi wee pụta kwuwaga n'ife a dị njọ jọgburu onwe ya bulu n'ife a niile n'uche onye na-eje ịtụ vootu dịka onye na-eje confession na ụlọ ụka ndị fada sọsọ gị na Chukwu na fada amalive banyenụ n'ebe a mee n'obi unu mesie obi unu ya rabazi aka nje ekenekwa m unu ọzọ etu nsi wee kwu n'oge mụ n'unu kpalụ nkata mbụ vootu a bụ ife ga-agbanwe ọdịnihu obodo anyị gbanwee ndụ ụmụ anyị unu eji na-egwu egwu aka emesirokwa nke izizi mana nke ịbụ anụ a ga-egosi na ebe ọ na-aghọrọ aghụghọ na nke izizi na ọ ga-apụta ife na nka mana unu chi ya azisi na unu ama apụta ama ekwezi na onwe ndị pụta aka unu ra wepụta mbụ so dị mkpa na unu ga-eje ka unu na-eji ya ana m ayọ onye nwe anyị Jesu Kristi ka o dubu unu na-efu n'ofu na-enwe na onye ukwu ga-akpọ n'ụzọ onye yie unu egwu unu agba n'ọsọ unu pụrụ ọgba na ya na nwoke bụ mana unu anọ nna m si n'ife dị ike na-adị ndụ ana anyị na-azụ ọkpa ọ bụ na na-eme mkpọtụ ka ọrịa anyị ama na anụ ife mana mbọsị ọ nọkọta wee iwe ọkụ esi ya na pụtawa ọ bụrụ volkano mmiri anyị ji akwụ aka ọ na-eme mma mkpọtụ mana mbọsị iwe were ya okpobe ekpe ọ na-ekpe obodo kpoo mma ọghọrọ ife ndị oyibo na-akpọ flọd ndị uke si na ihe ebe ije nwa amụ na-eje nwayọọ nwayọọ bụ ka nwa mmadụ si eje ije welu n'ugwu na nsọpụrụ mebe na ife unu eme onye kpọ unu aka na ya eme
ba yɛ kɛnɛ